I'm an Ikwere man here in Rivers State, and I will tell you the truth. Go to all the state capital in Nigeria. You find out that it is Igbo properties that are in majority. Apart from the indigenous people itself, the second, when you say indigenous people, I mean those who own the land, apart from them. The next people who owns the highest property in those states, all states of the federation, I'm talking about the entire nation, is Ndigbo, is Igbos. It's either Igbos of Southeast or Igbos of South. But more in majority Igbos of Southeast. So go to all the states. Now them get all the major investment. You know, go live to yourself. From Akwa Ibom, Kogi, everywhere. Now Igbos now get the highest property apart from the indigenous owners of the land. Now, there is a new trend now that Igbos are beginning to kind of learn small, based on some of this sensitization we have been coming up with online, that please carry your investment, do your business in those places, do your business in anywhere you find yourself, no problem, but send your headquarters to the southeast. Take your headquarters of that business to the southeast so that you don't end up losing everything, should in case anything happens tomorrow. Whether you dey Kogi or you dey for Kafansha, anywhere you dey, do your business there, but send the headquarters. If your business don't develop reach that extent where you can create another office, send that office to southeast. Forget, hey, they're going embezzle and they're going embezzle. If they embezzle and now southeasterners now embezzle, no problem. Our steel brothers now embezzle and the money goes back to our people. Ndị Igbo ụmụnne m ekene m unu. O nwere ọtụtụ ihe nwanne anyị nwoke a kwugasịrị ebe a bụkwa n'eziokwu. In fact, ihe niile o kwuru ebe a bụ eziokwu. Ifu ka o si ekwu, ndị Igbo ebe ọbụla ndị Igbo ji na-arụ ụlọ ya rụchazie ikwute ihe ga-abara ana Igbo uru, ọ na-efe ha efe na ntị. A na-akọ akụkọ ka edozie ana Igbo ka ana Igbo dị mma, ha na-eche ụlọ ha rụrụ. Ụlọ m ị na-eche ụlọ. Wee jụgodo onye na-eche echiche etu a, edobere gị ụlọ, na ụlọ gị ebe a, na nwere onwe gị ebe a, kedu nke ị ga-ewe? Ị ga-ahapụ nwere onwe je were ụlọ maka na ịrụrụ ya na obodo ofe ndị ofe mmanụ, ịrụrụ ya n'ugwu Hausa, ewee dobere gị ụlọ, doberu gị nwere onwe? Ị ga-ahapụ nwere onwe je were ụlọ ịma na ịmaha ma echi a ga-akụtu ka mana ị nwere onwe gị? Ụwa to ụwa, ụmụ gị amantazi afụ, ha enwee ike ime gịnị? Explore their potentials. I wee na-eche echiche ụnọ, hapụ nwere onwe. Ndị be anyị nwee ka ha si eche echiche. Nekwa ihe nwoke a na-akọwa, do ekenekwa m Chineke na ndị Igbo anyị emepebego anya maka ihe emebego ha kịta, ha amawago ihe. Ụfọdụ ejizi ike arụ ụlọ n'obodo ndị ọzọ na-abụghọ na be anyị. Ọ na-akọwakwa onye ọbụla wenata akụ na ụba ya ụlọ. And onwe ihe o kwuru ebe a nya nlaikichara ọfụma. Ọ sị iburu anya Anambra wenata akụ na ụba gị Anambra, iburu onye Imo wena gị Imo, iburu onye Anioma wena gị ya, iburu onye Rivers ma Ikwere wena gị ya. Ifuru ya isi na ịbụ onye Anambra, na anyị niile bụ ofu, mana onye ọbụla jee n'obodo goi jee dozie ebe gị, ebe onye ọbụla dị mma. A sị akụzuo ọnụ gịnị ilu ana ịmarụbe gị jee ebe gị jee dozibie. Ọtụtụ ihe o kwugasịrị ebe a. Ifuru ya, o nwere ofu nwaanyị m fụrụ, anyị na-akọ akụkọ ihe gbasara ọdịmma ndị Igbo. Ọ sị m hapụ ihe a, unie wee jụọ ya so edoberu gị ụlọ, doberu gị ọdịmma ndị Igbo bụ nwere onwe, kedu nke ị ga-ewe? Ọ nọrọ na-ene m, o wee sị wee maa na ọ ga-ewe nwere onwe. Ọ na-akọ akụkọ ụlọ wee sị ya so edobere gị ihe na-abaghị, were ụlọ hapụ nwere onwe gị nya wee nebie wee sị ya biko kedu ụdị mmadụ ịbụ? Even ndị ọzọ n'ebe a wee bido wee gwabi okwu ọsọ ka o ji wee gbawara. Ka unu fụ ihe na-eme ndị be anyị. Ịrụkọchazi ụlọ, a na-ekwu ihe ga-aba uru, ị na-eche akụnụba gị dị ebe a. Ndị be anyị biko na orugo mgbe anyị ga-ama ihe. O ruo na mgbe anyị ga-ama ihe. A sị ihe na agbụsị gbuo otule ọ mụrụ akọ, ka anyị mụrụ na akọ na ihe emego anyị, ka anyị jee dozie ebe anyị. Biko ka m hapụ unu ka unu getọpụ nwanne anyị nwoke a na o kwuru ọtụtụ ihe bara uru ebe a. Ndewonu ndị be anyị. There is no room. We must not create any room whereby somebody will now come threaten you. You will not have the mind to fight back.
That's very wrong. That is what has been the cause of Ndigbo, the problem Ndigbo have today. Because by the time you don't invest all the money finish for that place, once the threat come, you will keep quiet. You won't be able to talk. That is slavery. That is slavery. That one are waiting in the call slavery, because you don't invest so much in that place now. Now they are coming to threaten you. What do? You keep quiet, saying Moku beg them, Moku beg them. This is why even some Igbos were thinking of going to beg Fulanis at one point, at some point, wanted to go and beg Fulanis. You know why? Because they felt like their investment and everything was going to be taken away from them. Ndigbo. The idea here is go and develop the Southeast. Take your headquarters. If you are an Igbo man, take your headquarters to the Southeast. In fact, I'm not even of the idea that you should take your investment to any other Igbo state. If you are an Anambra man, take your investment to Anambra. If you are an Imo State man, take your investment to Imo State. If you're from Abia State, take your investment to Abia. If you're from Delta State, take your investment to Anioma. And then I'm not even subscribing to that idea that let's take our investment to Asaba. I don't know what is wrong with us. Invest in your own place. Invest in your own community. We want to go and tell Anioma is getting this. Who are the ones developing Anioma today now? They are the other southeastern states. So now them they carry their billions. They go Asaba now. They go invest for Asaba. Okay, leave that. I'm not saying Asaba, Delta, of course. Anioma is our Igbo brothers. That idea is what I don't subscribe to. Go and invest your own place. Your own place no day. Then do you get what they do? Then do you something that they could turn your back away from your people. Yes, we know Anioma is Igbo. Take your investment to your own place. They not turn your back spiritually. Say make you no stay for your community again. Make your eye no day your people again. Make your eye no day your state. Take that your investment to your own place. Ndigbo. If you be Anambra, take it to Anambra. If you're southeast from Imo State, take it to Imo State. Enugu, take it to Enugu. That's what we are saying. If you're from Abia, River State, we that are Igbos in River State, take your investment to River State. Do not tell me that there is Port Harcourt, things are booming in Port Harcourt. I want to leave it, go. In fact, take the investment to your place. Forget Port Harcourt. I am a Rivers man. I'm an Ikwere man, an Igbo man from River State. I will not advise you to bring your investment to Port Harcourt. I'm an Ikwere man, an Igbo man from River State. I will not advise you to bring your investment to Port Harcourt. That place where you from, you know, better thing they come out from there. Can't you see that we all in Port Harcourt now are rushing to Abia State? Because everybody needs to go and buy things there now. Everywhere don't open up. Alex Oti don't open up everywhere for Abia State. Aba now, everybody wants to go to buy things in Aba because it's cheaper. You want to bring bush investment to River State now? What is happening here? I am not saying I'm an advocate. Of course, I will develop here. If I have money, I will develop here. But everybody should develop his place in the Igbo. Concentrate on Igbo land. Ndị be anyị, ama m na ezigbo onye Igbo mana ihe niile nwoke a kwuru ebe a, nwanne anyị nwoke a bụkwa na onye Ikwere, na ihe o kwuru ebe a bụ eziokwu. Ndị Igbo, inwe 100% akụnụba gị n'ilo, bunata 80 n'ala Igbo, hapụ 20 ebe ọbụla ị nọ. Efuru ya, ihe dịbe gị ka wee dị saved and na ọ dị n'ilo. Ndị ifuko ka ndị be anyị na-emepe anya, ihe afụ ndị a na-ebugharị efi, ndị Fulani ka ha na-ebugharị efi, ifu ha lee efi ha ma nje tinyekwa ego na bank, ha buru ya n'ukwu, ha ga-ebugide wee na-abịa ha. Ka ndị Hausa na-abịa ele afịa, ha lechaa afịa ha na-ele, ha eme gịnị, ha eburu ego donye n'ukwu, buru ya na onweghị ofu mkpụrụ ihe a ga-asị na ka ha bịa rụọ be anyị, mana anyị ga-ejebe ha rụọ nta, rụọ imo, rụọ nka. A na-ekwutezi okwu obere ihe, a na-anyụnye gị nsị n'isi, ị nọ na-ayọ biko, a na-anyụnye gị mamịrị n'ọnụ, ị nọrọ na-ayọ sọ biko, ihe ọbụla a na-ebega mma n'akpịrị, ị nọrọ na-ayọ sọ biko, ebe ị ga na-eche akụ na ụba gị. Mana ọ bụrụ na ị nweghị epu ihe ọbụla, a na-ekwu ka a nwụọ taa, isi ka a nwụọ, mana nke ekwuwe ichebe akụ na ụba m mere ndị Igbo ji wee bụrụ ohu n'obodo a ruo echi. Anyị bụ ohu
ruo echi ka anyị gwa onwe anyị eziokwu, ka anyị mepee n'anya. Ị ga-afụ onye ugwu na-arụ ọrụ oyibo eme ya transfa n'obodo ọzọ, o ruo ebe a o nwere ike ọma njedi ha ya dị ụnọ, o jee na layasị n'ọfịs ha jee nọrụ ebe a ka ọ ya anọ, ihe ọbụla a na-enye ọ na-ewenagabe akụ na ụbụ akwụọ ya ụgwọ ọnwa ọ na-ewenagabe ha. Mana ndị Igbo anyị sọsọ transfa ka a ga-eme onye a o ruo ugwu Hausa, o ruo obodo dị ofe mmanụ, ọ chọwagodo ịrụ ụlọ ka ọ dịchacha kọmfọtebụl n'obodo ndị ọzọ. Ọ ihe na-emebiri anyị ihe nya ka anyị ji wee bụrụ udo ohu anyị bụ, a na-ekwuo n'enu na-anyụ anyị nsị n'enu na-anyụ anyị mamịrị n'enu, anyị ama nkwụ pịam ebe ị ga na-eche akụ na ụba. Bikonu ka anyị kwụsị omume ọjọka ọjọka, ka anyị bịakọta ọnụ asị ndị Igbo wee nweta ihe anyị na-achọ. Ọ bụrụ na ọ bụghị anyị tọrọ atọ, bikonu ndewonu ndị be anyị, bikonu unu echezọkwa na ịlaike ishare m this video, biko share m this video. Ọ bụrụ na ihe a na-eme dị gị mma, biko share m this video, subscribe to channel ma ọ bụrụ na ị fụrụ ihe na-eme n'anya. Ndewo.